na nwanne ya nwaanyị melie ife nyama nlofu elofu n'ụwa ya. Na nwanne ya nwaanyị nya tọlịa mana ọ ka wee ma mma. Mana ihe mezilini bụ na ya nwetara ezigbote enyi nwoke fụlụ ya n'anya, jidekwa ego ya che na ọ fụlụ ya n'anya. So ọ na-abịakwa befa bosi ọbụla ya gwalụ nwanne ya nwaanyị na ọ na-abịa, o je dress ya ọfụma, kechesi onwe, edozisi onwe ya na-enekwu ya anya ahụ. Ọ bịa na-eme ihe a ya na-enekwu ya anya. Mgbe ọbụla ya gwara na enyi ya nwoke ga-abịa si o dozisi onwe ya, ị na-echekwa na o nwere ebe ọ na-eje, na o nwere ebe ọ na-eje, na ọnọla ana, ị na-achọzi ka ọ pụba ọnọla ana, o nwere ebe ọ na-achọ ije. Ọ bụrụ na enyi ya nwoke ka ọ na-ekechelụ na ya mọrọ dị until one day na ife mezili nọ na enyi ya nwoke bịara ya na ya na-abụ wee nọrọ na room. Mana before ihe anụnwa wee mee na ya kpọrọ ya one day wee jụọ anya si ya nwaanyị na ọ ga-abụ mgbe ọbụla enyi ya nwoke ga-abịa je dozicha onwe gị, kechecha onwe gị, na ya laikere ihe anyị na-eme, na ọ bụrụ ka ime ka enyi nwoke fụba gị n'anya na ọ ma nwa ọkụlụ gị na ya na-agwakwa gị eziokwu. And na nwa okolobịa anụnwa na ndị befa afụgie n'anya na-atị ya na-akwadozi mgbe ọ ga-abịa mee gie. Ọ bụla a sị na ọ ga-abịa arụ a na-emecha onye ọbụla polina maka na ọ bịasịa butesie enyi ọ ga-enyechakwa onye ọbụla ego pocket money ịmago n'ụdị ihe anwa. Si ọkwana ya agbachalụ nwanne ya nwaanyị mba. O wee lụọ ofu mbọsị enyi ya nwoke ga-abịa, ya agwachakwa afa na enyi ya nwoke ga-abịa. Si nwanne ya nwaanyị wee jee time o ji abịa elubego, o je yisisi akwa malụ tọwel ya na-eji jesa arụ, ya gbakwa nkịtị na-enekwu ya anya na-asị aka ezi na ọ chọrọ ije kwado ka o si akwado. N'ihe a ka ọ na-amagharịta wilo enyi ya nwoke wee bịa, maka na ya na nwanne ya nwaanyị bụ n'ofu room. Ụnụ amakwa ihe nwa agbọghọbịa anụnwa mere. Na ụfọdụ ụmụ nwaanyị ifeat onyere m ọnụ ka nkọgodo ihe na-akọ. Nwa agbọghọbịa ya wee dulu enyi ya nwoke, ya wee dulu enyi ya nwoke wee banye na room fa na abụọ wee nọrọ, ya wee je bute nri wee dọba, fa na abụọ na-eli nri afọ ka ha na-eli. Nwanne ya nwaanyị wee malụ tọwel wee bata n'ime room wee runete ana na ụdị na ya na-achọ ka ya welu na ya mara ife ọ na-achọ achọ, si tawel tọpụ. Nwanne ya nwaanyị gbakwa ọtọ si tawel tọpụ ụsala n'ala, si otie hei, si enyi nwoke sizi etu na-eni ezi, si o wee tinyekwa aka wee chinyekwelu tawel ya si sorry malụ tawel ya wee pụọ. In fact ya kwụlụ ọtachawa white, ya kwụlụ ọtọ na-acha white, ya mara ihe a ga-eme. Si na enyi nwoke ekwuru okwu na okwuru okwu, ihe niile ya na-akalịsị ya na okwuru okwu. Si ọnọcha chọchala ha ihe tosa chọrọ ha ihe na ya na-akpọzi ya na phone ma ya epik na before pik ya ga-akpọ ya ugboro ịtọ before wee bịa ka pik. Si ọkwana ya si mama ha na papa ha bido doba worried na-asị ka ezi na enyi nwoke ada abịazikwa ka ihe na-emezini. Si ma papa ya wee kpọba ya na phone wee sị anya bịa nwa m, ọ bụrụ na o nwee ife menụ gị bịa ka ịkọlụ m na okenye ka m bụ na a ga-ama ka esi wee mịa. So wee lụọ ofu mbọsị na ya nọrọ si enyi nwoke wee bịa wee jekwulu papa ya wee sị papa ya na onwe ihe ya chọrọ ịgwa ya, n'eziokwu na ya batalụ befa fụ nwa ya n'anya chọrọ ịnụ nwa ya, mana na o nwekwara ka ya si echezi kịta na ya chọrọ ịnụ nwaanyị na bịa ewe eziokwu, mana ọ bụrụzi onye nke ya chọtara ka a chọrọ ịnụzi na nwanne ya nwaanyị ka a chọrọ ịnụ, na ọ bụrụ na fa ka chọrọ ka ya na ha na-agbọgọ ọgọ na fa mazalụ na nwanne ya nwaanyị afọ ka a ga-anụ, na ya chọrọ ya nụba onye nke a, ya mechakwa na ejesi n'azụ na-eli onye nke a, na onye obi na-atazịrị bụ gịnị nwanne ya nwaanyị. Ọkwa n'ife nwoke a gwara papa ya. Papa ya wee sị anya naba ka ya chee nye eche, ya wee jesie wee bata. Papa ya wee kpọọ ya na mama ya wee kọba ife a wee kọsịa. Na ya nọgodo mgbe papa ya na-akọ ife a nọọsụ akwa ka ya nọ n'ebe, ya wee sị papa ya na mama ya na nke a ma mmekwa. Si mazi iwe wu the main problem na papa ya ekwerọ, mana mama ya wee kwelụ. Si papa ya na ama arapụkwa ọmụrịcha nwoke anụnwa bata befa tọnụ befa ọmụrịcha nwoke abata befa na-emerụ ha ife ọma.
si ọfụkwala ihe ọma o megolo fasis ọ bịara si ọmakwa ego na ọ na-enyefa ma ọ bịaghị ya na fa ma arapụkwa ya na ya maalụ na ife nwanne ya nwaanyị mere adọrọ mma mana o nwere ikeli ọ bụrụ na ọ bụrụ onyanwa bụ nwunye na nwanne ya nwaanyị bụ nwunye na chukwu just use onye wee kpọta the guy na befa na fa ma arapụkwa na papi ya laikere ihe na-eme na papi ya sị mba ya ma nkwe ka nwoke abata tinye nsogbu n'ezinụlọ ya wee jụọ mami ya wee sị ya ọ bụrụ kene na nwoke a nụba nwa ya nke abụọ ọ ga-na-abatakwa ya na nwanne ya nwaanyị ọ ga-abụzikwa nwanne n'ihe nke a gwụli ya ike mana ya chọrọ ọ sị m na papi ya kwulie mana papi ya bụ onye mami ya maka esi alụ ọlụ n'isi na mami ya esogolo ọkụ wee sokwili papi ya na-esoghelie n'ike n'ike na-agwụ ya na-esoghelie na-agwụ ya even na mami ya ebidogo pafụbalụ ma papi ya iru ịmagolu nyewie ụmụ ihe silent just iji wee fọsụ papi ya ka o kwelu ka adịman bịa nụwa nwanne ya nwaanyị and na etu ihe a si aga ya dụ sure na mami ya nwere ike convince papi ya na ọ bụrụ na nwa a bụrụ nwanne ya nwaanyị ama na-akọzi akụkọ mana ya chọọ ka amala ife ndị mmadụ lu before papi ya wee kwuo ihe ọ ga-ekwu bụ final say ya n'okwu a kedu ihe a ga-eme akụkọ nke agwụkwa m ike o nwanne melụ nwanne enyi melụ enyi ya biko ọ bụrụ na ị ga-esi ozi a gwa m ihe ilo na comment section maka na ọ ga-enyere nwa agbọghọbịa aka iji ma ihe ọ ga-eme ndị be anyị daalụ.